ndị be anyị bịakwanụ ka unu folo ụnụ anụnwa unu na-afụ ebe a kịta anụnwa bụ be Chiemelie efa n'ụlọ anụnwa ka a nọ wee gbunya bụ nọọsụ dị ime afa ya bụ Ngozi bụkwa na onye Enugu steeti onye nke Chiemelie kpọrọ na fon wee sị ya na ya bịa na befa ka ọ gbarịa papa ya ka mama ya ahụ adịghị ọgwụ nọọsụ wee jebe ebe a wee ruo wee nọrọ ebe a wee gbuo nọọsụ o wee bụ na ndị Enugu steeti abịagokwa wee tụọ ndị be Chiemelie efa na-alụsị fa debela azịza ebe ahụ wee sị na ya bụ aịza bụ ka ọ zachasịa ngwuru niile anụnwa ka o kpochapụfa na ndụ kpochapụfa n'ọnwụ na otu onye ya afọ unu ya afụ ya bụ alụsị ndị yutu unu fụrụ kịta anụnwa bụ ndị yutu Ogbunike maka na fa ji mmụọ wee bịa wee welụkwa ọmụ wee bịa wee kee n'ụlọ Chiemelie efe ahụ wee sị na alụsị agha atụrụ Chiemelie na ya sobe ndị niile aka fadụ n'ife gburu nọọsụ ndị niile aka fadụ n'ife latalụ nọọsụ wee gbuo ya wee ghụrụ ya anya wee bere ya ọhụ wee burie wee jee tụnye n'ime gota na ya bụ alụsị kpochapụ ndị ahụ nye kpochapụkwa na ndị ọzọ akafa adịghọ n'ife tokwanụ wee gbu nọọsụ o wee bụ na ụnụ na-afụ ebe a bụ be Chiemelie efa nwado na-ele anụ ahụ ndị mmadụ sinti o lesịba nwa dibịa anụ ahụ ndị mmadụ o rubekwu na enu o rụtabekwu n'ala unu n'anya unu ya afụ na ọ na-abụkwa unu ochie nna ya lụtara wee amaghọ na nna ya nwa n'ọdụ ndụ kafa anwụgwe sọtị ya ama na unu ochie nna fa lụtaba ife ọka binia kedụzi ego nwa na o letaba n'anụ ahụ ndị mmadụ tinti ọ na-egbu mmadụ wee na-elesị nwa dibịa o ji aṅụ mkpụrụ mmiri o ji aṅụ nna anyị bi n'ime ọfịa o ji ala nwaanyị o ji ejekọrọ ọba agbadoro ime na-ekwo mkpọmkpụ na ebe fabi ka ọ dị ka ajọ ọfịa ewee bịa agbazie tupu ofe na-arụtị amaghị nke iti na anya ya dụfa andị ụnụ na-afụ kịta ọ dị ka ndị niile bi na ya fa agbago ọsọ ndị yutu bụkwanụ ndị Ogbunike fa abịakwugweri wee welụkwa ọmụ wee kekwazie na ya bụ ụlọ nya na nke abụzi na okeke aya aba oke afọ aya aba ọkwanụ ntu aka ụnụ aya esi wee dụgidezie wee bụrụzie ụlọ ndị mmụọ nwekwana ife mmadụ aya afụna na nke ikpeazụ a ite na nke etinye jee bọyị ọjụ oru ebe ahụ bụrụ odibo ka nna ya ukwu jee mụọ ọrụ aka mba jee chọọ ọkada ma okeke ka ị na-anya mba ị chọrọ ego mbute nke ịfụrụ obula egbe magba ọfịa na-atọkọsị ndị mmadụ nke ịfụrụ okputuru otoro azụ ya n'ike si na ọ na-apị ife ọpịpị ya manọ ndị mmadụ ka ọ na-egbusisi na-eleti anụ ahụfa ndị dibịa na ndị ụka wee na-esi oke ite inwekwa nwa n'ụlọ dodokwa ya na ntị ụnụ ahụnụ fụrụ kịta gọọmenti ewerugokwa ya ọbụọzikwa ụnụ ndị Ogbunike unu na-afụ ebe a fa asụpụgokwa ndị a n'obodo fa si na fa abụọzikwa ndị obodo fa na fa na fa enwezikwa mmekọ wee na-ekwukwa na ife afa melụ kịta bụ ịkụkọ obodo na obodo isi na ọnụ na emechaa na fa ya eje Enugu steeti ka fa jekwanụ fụkwanụ ndị ezinụlọ ndị be nọọsụ ya bụ ife metụta si na fa na-ayọkwa gọọmenti na ndị niile aka fadụ n'ife gburu nọọsụ na fa ya ejechabe fa ncha n'otu n'otu chụpụfa n'obodo anụnwa kechisia ụnọfa witi ọmụ na fa mere alụ and fa tinyere 2 million naira n'isi fa na onye ọbụla fụrụ fa na ya gwafa ebe fa nọ ka fa bịa kpụrụ fa ka fa taa afụfụ njọfa unu mana ejidebeghị nwa dibịa na Chiemelie na ndị ọzọ sofa wee na-arụ ya bụ ọrụ na fa ncha agbara ọsọ n'ọsọsọ nke nwaanyị adị isi ka nkakwu ka aka jidere wee na-asịkwa na ndị ọbụla bụ ndị dibịa abụghọkwanụ ndị obodo fa na fa kokoro ngwongwo fa si n'obodo fa pụọ na fa nyere fa how many days nwa iji wee si n'obodo fa bụkwa na Ogbunike wee pụ na ọ bụrụ na fa apụghị ifefa fụzikwa ọfa were ma hapụ unu ka unu ga-efefa kwu mana ebe asụrụ oyibo a na-ekwu ka esi wee chụpụ fa n'obodo mma ewenata ya maka ndị nwe ihu akwụkwọ ịma na-atụrụ ya n'oyibo fa nwere ike che na ọgụ na mgba ka a na-enwe ike gwuru address
President General Ogbunike. It's unfortunate na everybody is by Nigeria. I want to fugo ebano malwa. Una fugo ebano malwa. And the state government is so bitter. Even commission has come this morning. See this view and they should go Park this morning because government of chocolate film with interest. So I thought that we actually came to show our displeasure to what happened in this scene. It's not in our culture, it's not in our tradition, it's an abomination, it's sacrilegious, and we condemn it in its entirety. The Ogbunike people. And the unfortunate thing is that it's a kind of an interstate scroll that's trying to, people are trying to block it off for. Because Enugu, Anambra, and the boy are involved, our children are involved into everything. So, and we are condemning it. It's not in our blood, it's not our nature. So, and also we sympathize with the family. And we also, the police are in action, trying to control all the mysteries involved. So all support the government needed, the community, we are here to give it the full support. And then we sympathize with the family. And we pray by the grace of God, this will be a milestone in making peace. And then all those is also a warning and a senior warning to all the native daughters in Ogbunike. If you are a non-indigenous and you are into native daughtering, please, and please, we are giving 1 month. Pack and go! Pack and go! Because we are going to enforce and give the names of whoever that's still involved to the state government for action, to follow, to take its course. But meanwhile, we come to this place actually to see this place, shut it down. This is the source, and then ban from the community completely. Total banishment. And then we also, like the container has set a bounty of whoever give more information that will help to have the security agencies to track down. From here again, we are going back to the next place again. 2 million is placed on the account. The time will place 2 million bounty on whoever has any vital information where the culprits will be apprehended, so that the law will take its course. So from this scene again now, we are going to one of the identified by again. There is another village too. All of them are bad community, and then we are trying to bring peace to the community, and also support the state government in all efforts they are making to sanitize Anambra State to be crime free. Ọkwa alụsị n'eziokwu. Oge a bụ alụsị. Ife a bụ alụsị. Azịza ndị Enugu steeti bịa atụ. Ị na-anya ya afọ dị azịza. Alụsị. And ife anyị na-amara ama mma anyị. Ịmara onye mejọ n'usoro onye a. Ife anyị na-amara ama mma anyị mmụọ. And don't worry for your mind. I took a seal at the house now. So come more get change. Mongwa. Hey, get Chiemelie now.
ifela alụsị ka adọba ebe a ndị ọkwa ịza o ọkụ ya mmanụ ọkụ ya mmanya nke onye metara ya bụ